rejecting me go ajurumia. Ega had the ocha. That money is not pure. A lot teach him that Ega had the hot. Muka will go on your wig. Brother, ajurumonia yonaro. What do you do for a living? Or seem that I'm a businessman, man. Okay. What kind of business do you do? Okoroga. Now kokasi. All of a sudden he became pissed off. Brother, Onye are not into paper money. Paper money? Paper business. Take one care of paper money. Drug. He's a drug pusher. Are you sure? Yes. Brother, I cannot do anything with this guy. I told me no one day the police are bomb the acquaintance same. Ejikwe babu digo chukwa makonko ga awudim. Ejikwe babu ye o eba ahun ga ri buru ogwu. This one. I'll not become a widow. He might overdose himself one day. You know I don't like black, and I'm sure it will not fit me. So because let him leave me alone. I will not marry him, please. Baby. God damn it. Yeah. Mama Africa. Mama yo. God damn, baby. We were also You live here? Ibeba. Ifugonian. Yeah. Hey, Izuku. Thank you so very much for the surprise outing. You are thanking me again. I told you not to thank me. You see, what you saw today is just the beginning of what is yet to come. See, over there in America, I bought big. Huh? Yeah. I bought bigger than this, you know? You bought? I bought bigger. So the pleasure is mine. It's nothing. You like it? I for you? I go and get them to him matago fuma. Eh? What do you take me for? Let's go. Come on. Man. God damn. Mama, baby. God damn. Hey. Get in there. Dundum, baby. I am my kid brother. Then Kako, my kid sister. Kako do one. God damn it. Your brother? My kid, man! My kid brother. God damn! Wait a minute. Do you know that this your brother Nature, my very good friend way back in America? Rick Ross? Man! What they can do? How you do? Your brother, Onyobo. Boy, bro, Onyobo. No, Nekobeko. Man, Onekoweko. I got it. Man, you see, I'm happy to be here with all of you. It's been long I came back to Nigeria, man. Summer baby. Duben wire. Man, god damn it, baby. Summer, I'm gonna take my leave now. I got some appointments here and there. I'll see you later. Later, baby! I got you! Onye Na Way, yeah! I got Onye Na Way, yeah! God damn, baby! I got you, baby! Dundum! Wire number one. Wire. Number one. Okay, Number one, baby! Number one! Onye bụ nwambe ya taa nwere ike ịbụ ọgaranya echi o. Marakwa mara na mkpụrụ ịkọrọ ka ị ga-aghọrọ. Ije n'ụwa bụ onye na-we ya wo. Sei nwa agbọghọbịa onye pio. Dundum wire. Hey! Okay, ebe man. Somma. Onye Na Way, yeah? Somma. Kedu ebe isi ghọta ọkịrịka? Ba. Na ekletis nke aka mma mwekwe. Mmewekwe. Dundum ke na ọkịrịka. Nke gịnị ji wee mezi? Chukwu ka mgbọdụ onye abụkwa enyi ya enwe ite ogbonyu ọkụ. Mụ na gwa ya. Ị nọ n'afịa. O si gị dube nwa ya. Ị ghọtara ya? Ọ banyere ọfụma. Dube nwa ya nya ịkpazie nya. Ọwa ya ali ya ego. Nenezie na ịmara na nwoke na-ebe ebe. Nwoke na-ebe ebe dube nwa ya. Aha ya udubego waya. And o dule n'ego waya agịkwa nne.
Go and wire kwanaya. Are you sometimes not? If you are okay, are you okay at all? You money we won't katara here again bolam. Just katara chasiriganya, you have no shame. Nanya, genti. Muna ga brobo. Opala okuko muna ga brobo. Iman ine ekwu man kisi ekwu no na ni not ofuma. Kene mere gi. Oyi choka na emeka gi. Abutaru no iji ego na na susuyare. Nwa sim to chelato. Onye ka na bia ba kutu na fenye fe. Una boye isi nanya. Chibieri akenu. Opala okuko na ka odi. O mana ti o ka patri be ki kun na moto bu na ta me ya drop obu. Mana ne ki mo ko obu ni no. Obu ni wo man na for man. O ka ka mu ma. You never know. What about you are very stupid woman. Upon the palatragi. Yama legi. Eba na walk on ha paragi. E wu bula lo ko ke bula lo gada mo e bula lo go. Ha ge bu bu ma chale. Ma ka tu. Ma bu bu chale ko mo lo shi. Somma. No, quiet. Metia. My in-laws. I told you I'll be back in a grand style. Make you ajide. Yeah, Kimota. Yeah. We are main how I saw you. Uncle from today henceforth. Huh? Yeah, take. Okay. Next I'm coming. I'm about my construction company from US. Okay. Yeah, Kabia Kutuona. A befitting building under 7 days and 7 nights. Yes, I'm Prince Paparazzi. I'll do it. Ego, Abora Kijigora Aqua, Morieni, just for the fuel. Fill this car. Daluson now. Oh, okay, baby. Okay, baby, man. Yes, sir. I'm Prince. What about no? Dalu. Gwa nwunye m ọdị m n'obi na m bịara. Next time na abịa. Next surprise. Every visit, new surprise. Hey! Ọmụ Prince, paparazzi one n'Igbo land, anyị adịrị agụ. Ototo nwa. Yes, so. Ototo nwa. Tuwe m ya. Owe na-eme. Biko gwa ya na m bịara. Na ịgwagodi ya na ishi perfume m na I was in the environment. Hey! Gwa ya na m bịara. Ma gwa mani ụdị ibu spek m. When they don't know to, would you respect me? Can I got a potato pop for you? Okay, then. Okay. Yeah, that's now. Yeah, that's One, go do it next time. Oh, don't want. Okay, man. Paparazzi. Prince Paparazzi. Now, after you got the rhyming speed. Hey! So you want to trade your sister because of money and this car here? Give my money my boy because of ego. Give not get to yafa. You go with your spec. Give food there, give Kelly. You know, I'm going to get yourself. Hey! You better quit on a kid. There you go. You put the man, you can't Johnny and make it. Mother for mine, love boy, mother love boy, all for Sonia, love boy. I am not about treasure this year. On your not trade by butter. All like is so
nonsense n'isi. Ụdị ndị a ka anyị chọrọ. Emere ife ọgwụ. Nye ya etido ụlọ anụwa. Wele 1 week buru ihe. Ife a na-akọ ya. Ọ ga-egbu gị 1 week. Kwa gị under 1 week. Mụnwa. Ọ ga-etida ndụ gị 1 week. Kwa gị under 1 week. Kịtịkpara chacha gị anya. Kiri dị ihe nonsense. Kiri dị mmadụ ewu dị sị. Tekere bụ ife mapụta na asa ya afọ. Ọbara ọkụkọ. Ihe ọma na-adị gị mma kwa nne. Ihe ọma na-adị gị mma. He came for Sonia, not you. So give me that money and that key now. Ebe a ka ịdara ya. Sọmma. Nsị na ebe a ka ịdara ya. 1, Ọ dị egwu. 2. Ọ dị egwu. Give me go. Akụkọ ọtị. Akụkọ ọtị. Akụkọ ọtị. I'm a go. Ị ga-anwụ o. Ị ga-anwụ o. Onye na-awe ya. Na-akpụ ya ka ọ mara onye na-ekwu. Therefor International. Obichiri ụzọ 1 na Cape Town. Odogwu amamife na I can never insult you, highly recognize. Therefor International. So you think you have money, eh? Because of the little change you have, you went and bought Tokumba motor for my in-law. Nonsense car, they sell 80,000, 800,000 in Kete. Is that why you're Bulgarian? Eh? I am asking you. What can I do for you, Negro? Oh, you're jealous. You're jealous, right? I know you need a motor. If you need a car, come and meet me. Okay. I can get you one. And when black boss. And when you found name were on one. Magigard. And when Magigard. And when you Therefor International. Did you well settle all down with one person? And save yourself the stress. Joko can bop again also. Oga worry rowa. Over the ginger, Oga worry walk in a Joe White. Sister, how the king chief you say so? Gene, in a chief carry you say so. It's chief like what's in Yanaka. Kosi abare. Okay, watch it on my 9. Bana kwamma. You saw how he was running around. Yaka. Yeah, so I'm happier. Check it now. Oga check it. Oga check it. Chiko kan bogi ihe dị n'ụwa bụ onye na way ya ịghọtago achọ mgbe ga onye na way ya ihe ga-eme nwoke ọhụrụ na ijidere aka otu anụ onwe nke na-anata ya mgbe ahụ na-anapụta ya ha ozugbo ịnapụta jọọ ihe gbasatara ụwa onwe ihe dị natara ifili na ọya bụ ihe ga-eme gị iwu na ị ga-arụrịrị ya iji nwaanyị achị aha azụ nwee your peace. Sister, look at how you're talking. When you what happens to the feeling I feel for him? What I feel for him? Also, what happens to the feelings? Crossroad question. Well, feelings money more quite leku. I mean, see, conclude only no one. See, why is loving? Why is sweet? Why is every woman's dream? I like a charm way go happen way. What do I have a problem with that? What do I have a problem with that? Why do you go? Shoku Baba Nanti. Owa get Jihego.
ụwa gị gba aka. Kedu ihe nwaanyị bịazi na-achọzi na ahụ nwoke na ọnwụ na ojighị ego? Onye nwe ka ị na-enweta gị dọrọ gị dobiri na-ada na onye na-awa ya. Ị na-aghọta? Sister, why are you talking like this? See, the love of money is the root of all evil. Money is not everything. And besides, Uwa has Uwa has all. I don't understand you. And he just don't have money. Sister, leave him for me. I like him that way. I love from you. Tan from you. Ojiego, I like wine. I don't want your way. Only one time. Hey, you got your meal about so. Kevin, so mental get up things in game. And we can have one so appointment you can remember because you can get lying at work. I want to time more when against tomorrow. Because I'm like appointment a clash. Oh, what I go? Oh, clash. I'll lose a lot of things. A whole lot of things. Sister, I'm not complaining. But leave I and why you, please. Look at them, you do what? I want to say a Shimonia no here. Oh, what can you? I like him. Hunter. Leave him alone. Leave him alone for me. Why ain't he yours? Then they will not Joe White. I like him that way. I like him that way. Onye Na Way. I don't want your way. I can't way, sister. Get out! Where's your sister? Anyone you go why? She ain't here now. Oh! What? Because you offend me. I don't feel leave Lagos, come down here. They can't chop me. Me, Pizarro. They don't feel chop me now. What? They jam me now. Oh, yeah, you really na la. Nobody. Calm down. Oh! Calm down and explain to me. Give me a minute. Okay. Because I'm saying that you. Because I'm saying that you Tori, I will explain. Because on a normal. If I want to explain, I go first explain. You understand? Please, calm down for God's sake. Okay. I know I you very well. calm down. And then you find trouble now. You know now, let me find trouble. Akin waja. Wallahi, wagogomo. Akin waja. And waja rara. But what's problem? Why explain for you? Because I'm down. Yes. Okay. I dey go. As a cool boy. I dey go. I see fine girl. Hello, baby. How are you? Say ordinary. How are you? Now 5,000. I say how are you? Ordinary. How are you? 5,000. I say 5,000. Okay, no problem. Based on say small money dey there now. Nah, 5,000. Nah, what's up now? What next now? Kailan at my place. Mbao, I don't go to people's house, so if you want to see me more, I got an hotel. I say hotel, small thing. Let's go. The hotel. I pay for room. I come out again, madam, I no see am. I from here. I ask question and you say she don't walk, she don't run. Oh wago, oh bafugo. For my money, they want chop Pizarro for this town. Oh! Ogabiko, shouting here, this is not where you transacted the business. This business was done somewhere in the hotel. And this is somebody's residence. The only thing I will do for you now, she is my sister, yes. But for you to take her to hotel in order to chop her is not right. It is not good. Hotel. What if I won't know my brother? Eh? And there's no way, there'll be no trust. Anyway, I am not blaming you for coming. 20,000 is not 20 naira. I will collect the money from her and then me will trade no longer. But please, be careful. Be mindful of what you do, because you never can tell him. You don't know who is who. Let us be careful. Biko, go. I will collect the money and I must bring it for you. Biko. No problem. Because of saying are you, based on saying are you,
I go give you that respect. I go go. Thank you. So, and my money, I go expect. But anyhow, when you do anyhow, I no can see my money when I'm supposed to see am. Wallahi talai. Ah, yawere. Wallahi talai, yawere. Ah, you go on now, we go see yawere. One jam me now. One le jam me now, lie. Ah, one jetty. So, go see what Allah sha. Let him law. Ofia mmadụ onye na-ekwugo kịtịkpa na nwere nwanne ụlọ chaa ya ezigbote anya kịtịkpa na nwere nwanne ya na-acha gị anya. Come on, me to pon on the rule. You don't make kwedi anya. So you go to some. What you go to you go around collecting money from young men. In a country naga hotel asakuna. So you have turned yourself into a prostitute. Ekwa. Kife na aka ko ya. Kini kam na ha ko? Oko be ba call you bullshit. Iwalie. Na ba so to ali chon iwalie. Onye o kiye believe ko mo na iwa kiye believe mo onye mbo. Onye na way yo. Bakwara m kam believe. Fi ya dum. Na galo nwa mnuzo mo ke pata sini like emu. Msi o ke bobo na like emu. Isim how are you? Ego how are you 5,000 naira. Oriro nne. O tim 5,000 naira na kam nali afanya ni ma ba. Igotago. Ego ife na nke ọzọ. Ego ife dia. Bu 15,000 naira. Ogo ya. Ego ife di. So emechazie. Mbosi aka ebe na eje ya. Makwa anu ofia mmadu nwoke ofe mmanu anu si ya bụ contractor. Anu ofia wepụta si kpolu mu jebe. Hey, Chineke na. Kpolu mu jebe na hotel ụmụazị na sachapụla arụ na eje enweta onwefa. Ka m wee nọrọ ebe na ndokwa. Hey! Na-asị ọnọ isi ulie ọfụrụ royal billion ọfụrụ isu villa ọfụrụ osisi kpọlụ sọ mma jee ọkpọlụ ndị eji na hotel ụmụazị ọ na-apụala na nri ego wa onye kpapụta ya osie nna ya na-eje onye na wee ya kwa wee moo ifuge na nwa ebe si wee mejọ bịazie kọbịa mmiri nke nwan si ya mba nwoke ma adịrọ nchi ọ nwe ka sọ mma si eme sọ mma ka si eme ịghọtago onye na wee ya mee ọ ga-ebe take a long time. And I'm calling you the money to know. Remember, miss you for appointment. What's that going to be? What come up on your lap? Yeah, shut up. Yeah. Oh, you feel man. Look at what Chapanga never. No, I'm laughing. Manana, bego, wala, what is that? Oh, yeah, but with you, see, give me that quite far. Ah, why not better than that? Get it? Send your phone. Oh, that's perfect. Itelu onye na way ya say mere mi osiso no nwere ka m siri kwado mere mi osiso ije nọ nnukwu onye anọchirila m ezi onye ajụla m ezi n'ụla ijelu ụwa onye na way ya say Baby, pana. Na ọrụ mụrụ na mpam today. Ugbo niile akọgide m na-asụ na-akọ ọwọ biri ihe o. Hey, Chineke ekele. At least my father bịa tomorrow confirm ọ ga-ahụ na ụgbara agụ ama m ka esi akọ ugbo. Iji gosi gị otu ọrụ siri si ike arụgide m ọrụ yipụ akwa yipụ trouser ka m nwee ike rụọ ọfụma. Thank God the work is done. Chiwe, ike emekere nkịtị self. Ekenelu nge ekenero nge igbulu agụ nne ekenelu gị zam ogbu agụ igwe ekene ngi malikwa ya kpali afkwa maka maka na afọ ije esu abụrụ m nwe ana ije esu dị afịa ọ bụrụ m nwe kpalikwa onwe na ụtọ kpalikwa onwe Chiwe, ọ bụrụ na agwa okwu otu a atọkwana. So ka m jikere gị iwu onye ọbịa na ezinụlọ a ị na-asa ala ebe njiri sọ ya ọgụwa. Don't you know that my property is your property? Anyị ihe mbụ ihe gị ị na-akọba ala njiri sọ ọfịa ọgụwa nwe ichefu na ịwụ my wife in this house and ihe ọla m nwere in this compound belongs to you also. My property is your property.
nsogbu adụrụ adị m tired ọrụ m si bata na achọ m ogologo akọ just biko banye inside bute nri nke m ka m erie nri mgbe m na-arụ ọrụ a mmiri nkịtị aṅụ m before God and m sị na m chọọ ọrụ a mbata na ama m na nwunye m ga-esi ezigbote nri binye m so biko banye inside mee ya oge adụrụ ihe nchọpụta bụ na ka obele uche anyị nwe afụkwuo m n'ife nchọpụta because ịkpụgo isi maka na o nwere onye dị mkpọrọ nwunye mmadụ nọdụ ọnịị nọ kịta anọ fụ ka mmadụ bụ ite eri nri si eji ebutelie nri ebe ka ịchọ ka nsi bute dị nri ọrụ ite nri bụ ihe a mgbe ị na-apụ n'ụlọ a onwe gị ya nsi na-esi nri daalụ anyway Chinwe achọ m ka anyị kọwakwa ọnụ again ọ wụ eziokwu na o nwere ego m nyere yes ọ dị ụtara m ejuru mana ihe ga-ebu ihe m your thing is my thing so emere m expect isi ihe na ị ga-edemere nke m oge na m ewetara ego after all you are my wife ọ mụ achatara moto kpọọ ndị be anyị abịa bụ ụlọ lọgụ m kwa ụgwọ isi gị so ihe ọbụla m nwere bụ nke gị nke ị nwere bụ nke m jenye m nri ka m erie nri nwoke tata ka ị ma na m bụ bebi tata ka ị ma na ije chata moto jee ebe nna m dute m idutezie m ebe a ka aga ugbuo m ịma ọgụ na m bụ bebi mana ijide 1 naira ịgbara na nke mmelu chukwu dọba afọ gị elijuo ịdọbịa ịṅụọ ilie ịta ndị na ụmụazị a na-apịtọ ya li ịnatazie anụ na isi m kpalikwa ya kpali ekwena ka ntie gị ịma na nwa iwe kịta ọka gị njọ ekwena ka ngwa iwe ndị nwa iwe ntinye gị ihe mmeti gị kịta ama ndị mma mgbanye gị fim kịta ikilie afọ ịsọ na-ekwu na-akọ ife na-agba ka moto ekene dị Chinwe kwa ime ọnwụ ya m ka bụ alọfụkwana gị ya ka m jiri hapụcha ụmụ nwaanyị niile ndị mana ha gwodoro na ya gwodoro bịa lụọ gị ị kwesịrị isi be nri debe nke m so bi m ne ka m eri ama m ihe na-akọ na are you serious? I just behave like this. Chinwe ahụra m na awụsa abanye n'ọka ọsọ bịa m ugbu a Chinwe gaa bi ndị merie Chinwe gaa bi ndị merie otu ga-emekwa na gaa bi ndị merie Chinwe 1 Moto. Hey. Moto. Sonia. Sonia. Sama. Kile me my moto no. Why you the car kick? Why you the car kick? Why you the car kick moto? Why you the moto? Hey. Hey. Aku me. Sama. So me ku me ku. So be see ge bu. So me butu kwala. So me butu kwala. Onye bure moto. So makere ya bure moto meba. Ele hemre moto mpakere nga. Amekweku. Ofole. Ezrulie.
Iburu motomu. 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 Eburu m ya ọ zuru n'aka m. Ile desiri. Gwa m desiri ya ụgwọ maka ịgwa m ya aga m eji aka ga-atọgbu gị nwa one time. Oh baby m. Ile baby gị kọọ. Yes, I'm maka Chineke nkwa gị ọka na mkpụrụ gba ọnụ na igide ala ike owe gị. Ele baby gị kọọ yes Oh, baby dundun. Baby gị dugu. Baby gị dugu. Ibule moto m. Sọmba iburu moto m biga baby gị dugu. Ebi onye na ndị otu ezuru ezu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.